Yeah, thank you. Ọwụrụ ndị ụka ịjụọ n'ụlọ ụka asị gị gịnị wụ mmụọ. Mmụọ. So ife akụtụrụ ụlọ ya demolish all the artifacts dị na ya. Ominu na mmụọ apụ na mmụọ sị gị ọma apụ ịkụri ebe ọ bụrụ ya ka ịkụriri. Ọ kwụ na ụka ka ịkotere generation gị. But these many family ka na-ekpocha nke fa gbara ọkụ eji ndị ụka were mebi. Onye ka old man ga-apụta na-ekretikwala generation ya more problem. Echikwa atọkwa ka a na-emekwa ọhụrụkwa problem cherekwa ndị na-abịa abịa. We don't reason. Onye ka m ji agwa gị na ife anyị nwere n'ala Igbo wụ walanti chiefs. Ime eme ife a na-ana Yoruba. Gọvanọ ọsọkwara ya bụrụ. Ịma push ọba oni na tradition fa. Ụbọchị fa na-eme ụlọ. No movement. If also for development, no movement, no movement. If you come out, they kill you. Government have no say on it. Man, even an Igbo. Even in Igwe, no kwaka if I art in African magic, all this Nollywood, if I concert have all the same thing with Igwe with that. Okay, now, Kita Epocha from like I asked you, as I catch your phone. Do you still commune? I can call him anywhere with your fire. Okay. Yakodo, he just over there. Autonomo, Obia, Tolomo, Ton generation autonomy in there. So that's an awful problem. I know what I passed through before I'm done with that. I don't know because according to later, because village in later, name 7 days, Mubupu. You go later and get 7 days, Mubupu. And I'm a bupu, Omwe, Brugale. So the whole thing to me all look childish. In any fuka on our watch is not banish any more. If you level of understanding, if that we are out of far. Out of far. In a ban more. In a ban spirit. And these proclaim that no one has the hedge. Eziogwugwu Isu Ofia. That pronouncement. Ojiagwanwu young nwoke, nothing like you in Isu Ofia. Not talk to mmụọ. Ojiagwanwu nwoke dị ọkpara ya ama physically Isu Ofia, nwere the power. Not to talk of mmụọ tọrọ nna ya, tọ nna ya. Ọ na-ebe ka o si nweta the authority. Ka ikwu okwu n'ọnụ, it's easy said than done. Ha ga-emecha akwa alụghasịkwa be ya. Mmụọ ọsọ gị ọ na-ahapụ ọnọdụ ya. Daalụ nne. Mmụọ a na-ekwu okwu ya, ihe niile dị involve n'ibupụ mmụọ. Onwe onye nke nna ya ma ọ bụ nna ya nọ mgbe a dọrọ mmụọ, mgbe a kpara ihe dị na mmụọ. Mmụọ sị gị na ọ tọrọ Isu Ofia nke onye nọzi anahụta ka Isu Ofia bidoro ji agbazinu generation o si wee ruo ebe a. Okay. Sometimes I wonder ihe kpatara ọ na-adịrị anyị izi n'ala Igbo. Because ebe si na ebe mmụọ nọ na-alụsighị ụzọ. So no, it is now just a roundabout. Why could you adịrị anyị mfe n'ala Igbo? Na some part of ala Igbo, but every part. Because ama m abịa na Ọnịcha. Alụdị ụzọ ruo ebe mmụọ ruru n'Ọnịcha. Amalụ ka esi wee mee. Then abịazie na Yoruba, you don't even touch
why could you delay it may be our own things? And then again, it will estimate the kind of artifacts that we might have lost. What do you think we lost by that thing? All the artifacts there, woman, because one of the in Ebafo, Bumpelem, Peba, and warfare, 980 kilo, only no zinc. But later on, before Mpua blood, not Uruzian Akugodia, Abago land, core zinc. So now nobody, one in Abadia, nobody. So until the Muatek is over, no follow even one Yakuzim, one Yagalamunka, but if I go, no could be an Abafana, Chopatane, Ghana, Chopatane, main store. Now, what you see all there, you can like Ibanime Mwan, you can go one on email band 11. With obviously no one in stock. So if any now, both order I doesn't exist in the stock order. If I need it took me from 2018. Can so now I stock even in the back. For now I celebrate every year. If any now is your only me. Myself, nobody send you a message. That is why they don't even consult my own number. Or 2 days to the day Fajereba Maria Fajerema. Kavakolo. Ndị be anyị, ajụjụ ka m chọrọ ịjụ biko. O nwedịrị ihe mmụọ be anyị mere anyị? O nwere ife ndị nna agha dosiri? Ọ nọchidela anyị ụzọ? O nwere ihe bụ ife ajọ ife ha mekatala anyị ji kpọọ ha asị? Kedu nke bụ na mmadụ dị ndụ, nwoke kwesịrị na-azọchi ama nna ya bụzi onye fụrụ ife nna ya dosiri, si na ife nna ya dosiri na-asọ ya anya oyi, si kpụrụ ekpofu. Mana ọ bụrụ na ọ na-akpụrụ ofu onye ọcha akpọrọ senti nka, ire eme ka ị na-eji obiọma, o nwere agba statue Jesus Christ n'ebe ahụ. O nwego onye sịrị ka ejekutuo ya, asị gị Enugu State is in the hands of God. Mana kedu ka a historical site dịka ihu mmụọ otu o si wee bichie ụzọ, ọ na-amakwa uru ọ bara? Ọ bụrụ na obodo ma ife, ihe anyị ga-eme emela ebe ahụ, mezie ya, lụọ ya nnukwute ife ya abụ anya na-agafe na-agba ya nkili. O vutere anyị mmadụ, tourism abata, ebute development ebe ahụ, o generate income ebe ahụ. Ndị obodo afụ ọlụ, afụ ndị ga na-abata na-eme ha na-ele ife n'akụkụ ebe ahụ. Ebe ahụ bụrụ a historical landmark. Kedu ka anyị ada esi afụ ha? Ma ndị ọcha nwanụ bịara ihe nwanụ fụle kwanyere ya ugwu, dosili ya mmanya, sị na ha bịarakwa ikutu ya maka ha nwa chọrọ okwu n'ụka. Ikutuzigo ụlọ mmụọ bi na mmụọ ga-ejezije bili na be gị, obili na be gị, obili na ilo na-akpazi alụ n'ebe ahụ. Ndị Isu Ofia, Uche unu rukwa. Ihe anyị na-eme bụ na anyị na-evutela onwe anyị nsogbu. Kịta na mụ na gị na-ekwu ya, enwere ọtụtụ ndị bụ na everyday ha na-emezigharị ihe ndị mgbe gboo emebiri. Nya ka ndị agadi nwoke na-ana na-emebisi ife ha kwesịrị inyere aka wee dozi. Okenye anọzikwa, ọzi ụmụazị bụzi okenye. Abịa ha na n'ife ọdịnala, ụna afụzie n'ọzọ ụmụazị bụzi okenye na maka ndị okenye anyị nja erigo ha eri. Igwe atụsasị ọkpa wele ọjị,
si na ọ na-achụpụ mmụọ n'obodo. Onye nyere gị ike ya ime nwere ife nọ na ife na-amalọ etu esi wee dose ya, ihe na-amalọ ife eji wee dose ya, ihe na-amalọ ihe ọ na-anụkwa iwelu maka na o nwelugo ndị gwa gị na ọ na-asụ oyibo je tisia ya. Ndị Isu Ofia alụ Melu, unu gba nkịtị, ọkwa unu nwa ya afụkwa ife sone, ọkwa na unu nwere afọ ife sone. Biko otu anyị si agba mbọ na-evute statue ndị ọcha akpụ n'obodo anyị, ka anyị kpọwa na ndị nna aha, kpọwa mmụọ nna aha ji wee biri, na-edosisi ya ebe ahụ. Onye mekwala ife nna ya, onye mere ife nna ya mere abụla ajọ mmadụ, ma lụkwa nnọọkwa na ndị ajọ mmadụ na-akwanye ọkụ ka atụsa ife ọfọ, ka atụsa obi, ka ha wee nwee ike wee kpawazie alụ n'obodo. Onye agwara ya gwa ibe ya, ya gazie.